ebe unu bi ka idulie wee jebe maka na strength gị karịrị nke ya iwe force wee dulie wee na-eje ebe ahụ na-amachi ya down to that place with mma kedu ife mere nni ijiri ụchọ nsụ ya mma n'ebe ndị mmadụ nọ n'aka ebe ọ bụla maka ịchọrọ nsụ ya ma gị edulie ejebezi ebe ndị mmadụ na-ebiru kọmandị ya dulie na-aga kọwala anyị vi ji wee prefer nje that place ọ bụrụ na mistake na ya ma ọ n'ime mistake na kedu reason iji wee chọọ ka ọ bụla ebe ahụ ka ịdịsụ ya mma ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.ha asịrị FM aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ihe onyonyo nke si n'obodo Aguleri nke nọ n'ime okpuru ọchịchị Anambra East na steeti Anambra wee pụta dịka ndị ọrụ nchekwa ya bụ obodo Aguleri nwudere nwoke a ị na-ahụ ebe a ya na enyi ya nwoke nke ọzọ onye a sị na ọ bụ ebe elekere 11 nke abalị bụ ihe dịka 11 PM ka ndị ọrụ nchekwa ji wee hụ ha abụọ ebe ha na-adọlị wee na-azụ onwe ha azọ n'akụkụ Agbanabọ Ezu na Ọmambara. Dịka esi wee na-agba ha ajụjụ ọnụ, onye nke a ịhụrụ ji mma bụ onye nke ji nwanne ya n'ọrụ bụ onye nke kpụ nwanne ya wee na-aga n'ime ime ebe mmadụ na-anaghị erucha na ya bụ ime abalị. Ndị ọrụ nchekwa ya bụ obodo wee nweta ha ebe ahụ wee kpụrụ ha abụọ wee jụwazianụ ha ajụjụ si nwoke onye nke ji mma n'aka si ya kedu ihe iji mma n'aka wee kpụrụ enyi gị nwoke wee na-aba ebe ahụ n'ime abalị ịga mee. Ọ sị na enyi ya nwoke ji ihe ya na ọ chọrọ iji mma gaa wee nye ya apa n'ime ebe ahụ. Asị ya kedụkwana ihe gị nwa enyi gị nwoke ji? Ọ sị na ọ bụ ekwentị ya. Asị enyi ya nwoke kedu ka isi wee jide ekwentị ya? Ọ sị na ọ bụ otu abalị ha gara ịṅụ mmanya na ha ṅụgide mmanya o wee nye ya ekwentị ya ya jidere ya ha wee ṅụchazie mmanya ewee bulata ya n'ụlọ ya were ya bụ ekwentị wee dowe na elu okpokoro bụ tebụl n'ụlọ ya wee rahụ ụra mechaa wee tete n'ụtụtụ na ya ahụ ezi ya bụ ekwentị. Ewee jụwazịa na onye nke ji mma wee kpụrụ enyi ya nwoke si na ọ chọrọ inye ya apa si ya na o nwebuola ihe ndị a nụrụ na ịnapụrụ enyi gị nwoke a n'ihi ya bụ ekwentị nke o ji. Ọ sị asị ya kedu ihe bụ ndị ahụ? Ọ sị ha na ya anapụla ya ma ụgbọ ọgbatumtum ya ma igwe eji ebe osisi na ụfọdụ akụrụngwa ndị ọzọ ya bụ nwoke ji arụ ọrụ ịwa osisi. Ha jụọ ya sị ya ma ihe ndị a niile napụkwara ya bụ enyi gị nwoke ihe dịka ego ole ka ọ dị gị ka ọ pụtara? Ọ sị na ọ ga-apụta pekata mpe ihe dịka 600,000 bụ at least 600,000. Asị ya ekwentị gị nwa bụkwanụ ego ole nke enyi gị nwoke ji? Ọ sị na ọ bụ ihe dịka 20,000 na ụma bụ ihe dịka 20,000. Ogologo kwa dị mmanụ kwa mgbede, ya mere buru oche gị kpụdobe so ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma gere n'olu ha bụ ụmụ nwoke abụọ dịka ndị ọrụ nchekwa ahụ bụ ndị nwutere ha gbara ha ajụjụ ọnụ. Ya mere asịla na Solex si kama lere onyonyo ya. Nna kedu aha gị? Ejimọba onye nne nnọọ mma nwe iji n'aka ndị vigilanti Aguleri na-alụ ọrụ na-alụgbu ọrụ mma jidere gị led by elu ulu n'ime aṅasị na Agbanabọ Ezu na Ọmambala, a very lonely place ebe mmiri dị. Jide gị na-agbada that place wite onye enwe jide mma nwa onye na-ayọ gị ayọ ma wavụ unu. Anyị wee chọ ka anyị jụọ kedu ị chọrọ iji mma nwa mee n'ime aṅasị ahụ ebe gịnị kedu na-akụ mgbe ahụ 11:27 mgbajila ọnụ gị na-aza ka abụrụma na-azọ kedu ị chọrọ iji mma mee isi oji mma mee gịnị kedu bụ ndị apa chọrọ ka imepe ya ka ọbara pụta ya n'arụ maka na o ji seti gị abụ oji anụrụ n'onwe ihe ndị ị na-achaghalị asị na oji seti gị ọkwa ya ihe ndị dịka gịnị kpọọ ava ọgwụ njin oke ọgwụ njin na meshin seti gị abụ oji kedu ụdị seti dị ebe ahụ? obere bọtịn fon ego ga na-elie ihe ndị enwe isizi n'aka ya gada ego na value dị ka ọ dị na-abịa na 600,000 naira motosaịkụl dọma na gịnị na ho ọgwụ eji arụ ọrụ ya wọ 600,000 okay and phone gị wọ 20,000 naira. Onwe ndị vigilant ka polisi kọrọ iwe enwe melini n'ozulu bọtịn fon gị
Oke nwere onye kọrọ. Nọ gị ma ji aka gị wee sizie. Wee sizi chezie ihe o zuru kwuru gị. Iwe kpọziala ya weje mmepụ ya gị. Enwere ike na edewe ibe a na-echi na ibe ele anya ọ bụ na ebere ịka ya adam itim jụwa mesie ibe niile ka inye mfon iburu ibe aka ijebe maka na fodezi ka nyere gị fodezi ahụ aka wee nwetara m fon n'oge njidewe ibe mana m na-ajụ gị kedu onye inyere fon mmadụ ka ị lesịrị fon asị m na ya mara ebe fon dị si akara ibe na-eme ụdị nwere rapụ ogologo okwu nwa anyị ekwetawo na o ji fon gị mana o nwere onye ikpesịrị na bi ebe ahụ ka ndị dị anya a sọrọ na ịdalịa ike kwuru dị ya sef then iwe duzieli after ka isizichel property ndị nwe o zuru olu gị iwe dukwele wee gaba na from ugwu ndị ụka bi ka ibu wee jebe na cross the river n'ime aṅasị ebe ndị mmadụ na-ebiro ndị vigilant wavụzi unu abi avụzi unu nna kedu ebe ọ gwara gị o ji dulu gị na-eje ebe ahụ n'ime aṅasị ọ sị gị na ya egbu gị and kedu ebe si n'onye a mere fon ahụ wee baga gị n'aka nya nyere gị enye okay no nwere unu tere na mmanya ahụ unu nyeli afta ka inyechele fon nwere na-etere na mmanya o ji anya ọma sef nwere fon ahụ na-abịa onwere etinyela iwe na mmanya that phone ahụ na ị na-akọwa ma ọ bụrụ unu welie afta ka unu drọg chalịa so phone 20,000 gị ji wee wele property iji ọnụ gị confess ya na worth 600,000 maka phone 20,000 which na ma no worth more than that then idukwuru satisfied wee chọkwuo ka imelu onye arụ by after 11 wee dule wee jebe na lonely place iwe ji wom too much bụ na this thing abụrụ adịrọ m etere m anya ile iwe ji kpọọ onye abụ so nweta fon abụ ka o buli ibe mana ọ dị ka onye produce nwe n'ime ebe ahụ idu eje n'ime aṅasị mba ọ n'ụlọ ka mụ na ya nọkwugo dị mana ebe ahụ iduzi eje n'ime aṅasị na ahụ ebe na-achọrọzi ile ndị season n'aka ya how do you think na onye produce nwe ebe ahụ imelucha ya arụ onwe ike ọbalị ahụ the phone esi n'ọbalị apụta onye ịchọ iche nnọọ nya mise gị mewe achọ mmelu arụ wutere gị rinne and ọ nwere onye kọlụ okay now iji mma nwa now kedu ebe ị chọrọ iji mma nwa kedu ebe arụ ebe ị chọrọ iyuzu mma on kedu ebe ị chọrọ itinye mma na arụ n'aka ka ị chọrọ aka ka ị chọrọ ịsụ ya mma iji ọsụsụ ya mma n'aka ịrapụzi anya papa and ị chọrọ ịsụ ya n'ebe mgbagote ebe ndị mmadụ na-anọ nwaanyị na ị chọrọ ịsụ ya mma ahụ n'ebe ndị mmadụ nọ ma gị eduli ejewe na lonely place n'ime aṅasị around after 11 ọ bụla ebe aka ị prefer eledesu ya mma kọwala anyị ka anyị ghọtani your reason for that na-ekwu ọsịsọ ịkara ọza ive njụlụ gị ama na owolu gị iwu ihu wee before nọ kedụ jụrụ chọọ ịsụ ya mma n'ebe ndị mmadụ nọ ma gị eduli ebe after 11 nọ gị ji ọnụ gị kwu nọ 11 p.m. after 11 almost 12 midnight ime ndị eli ka idulie wee jebe ebe a na-akpa agba na-agba cross the river ebe ndị mmadụ na-ebiro almost 3 kilometers away from ebe unu bi ka idulie wee jebe maka na strength gị kalịrị nke ya iwe force wee dulie wee na-eje ebe ahụ na-amachi ya down to that place with mma kedu ibe meli nni iji rochọ nsụ ya mma ahụ n'ebe ndị mmadụ nọ n'aka ebe ọ bụla maka ịchọrọ nsụ ya ma gị edulie ejebezi ebe ndị mmadụ na-ebiro kọmandị ya dulie na-aga kọwala anyị vi ji wee prefer nje that place ọ bụrụ na mistake na ya ma ọ n'ime mistake na kedu reason iji wee chọọ ka ọ bụla ebe ahụ ka ịdịsụ ya mma ọkwa ikirichala ya bụ ihe onyonyo na mbụ ana m ekele ha bụ ndị ọrụ nchekwa obodo Aguleri wee na-asị ha nụ jidenụ ka unu ji ana m ekpesi ka Chineke nna gọzie unu ebe ọ pụrụ iche dịka unu si wee napụta ndụ nwoke a maka na anyị lekwanụ okwu a anya nke ọma
mmadụ ji ekwentị gị ma akụkọ akọrọ ka esi wee nye ya ekwentị ahụ maka esi wee bulete ya o wee dowe ya bụ ekwentị, ya bụ akụkọ edochaghị m anya. Amaghị m ihe mere ekwentị, mana akụkọ ahụ dị nnọọ ka gasị na ndị nyere ya ekwentị ọ sị na ya jụrụ ha si nye ya ekwentị ka ya wee kpọọ mmadụ ma ụdị ihe ahụ, na ọ bụ nnọọ na ọ jụrụ ihe na-akụ ka e jiri wee nye ya ekwentị. O nwere ka akụkọ ahụ si wee daa m na ntị, o wee jide ya bụ ekwentị wee ruo mgbe ọ larutere n'ụlọ, o wee dowe ekwentị wee rahụ ụra, mechaa n'ahụ ezi ekwentị. Amaghị m ihe mere ebe ahụ, mana abịazịa na isi sekpụ ntị bụ mma o ji wee kpụrụ enyi ya nwoke wee na-agbada ebe nwa a sị na anọ wee jide ha. Ana m arịọ ndị ọrụ nchekwa biko unu nyochakwa okwu a nke ọma, unu leba ya anya, maka na ile anya n'ihe a nke ọma o nwere ka ya bụ ihe na-esi adị. Nwoke machara nnọọ nke ọma na ọnụ ahịa ekwentị ya bụ nnọọ ihe dịka $20,000 ma ọ gbagowe bụ 20-something thousand naira, wee marakwa nke ọma na ihe ndị ọ napụrụla enyi ya nwoke ahụ agafeela $600,000 bụ over 600,000 naira, wee wekwere mma kpụrụ ya bawa ebe nwa a sị na anọ wee jide ha. O nwere ka akụkọ a dị. Nwoke a ekwubu eziokwu ma ị jụọ m, wee na-asị biko unu nyochakwa ya bụ okwu nke ọma. Ọ dị mma ka njedebegodi ebe a, gị onye na-egere akụkọ ụwa m, ịmara na etu esi eme ya, denyere ebumnuche gị otu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka ị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso eburu anyị sonye, ekelekwa gị wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo pịara m folo, ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.